Egwu amala sekize Sunita Nteje aka ji ofe abịa m ọzọ egwu onye gba n'okpogwe n'isi ije oyo chukwu obi n'igwe chukwu kelu ụwa niile Prince Emeka ibe chukwu melu n'elu ụwa n'ime ndụ mụ nọ kalịa onwere ibe nyere chukwu onwere ibe nyere Olise n'elu ụwa mmadụ kwụsie n'elu ụwa chukwu ekwelie onye ga-egwu ma Chineke kwụsie Chineke nya nwe egwu Prince Emeka n'ime ndụ mụ ka na-egwu mmadụ bụrụ chukwu n'elu ụwa nwanne m mmadụ agụsie n'elu ụwa anyị nọ n'ime ụwa anya na-ebi onye na-egolio anya na-asị n'ife na-agala anya ọfụma onye na-amara chukwu lozoro ife oji chukwu oji ife oji chukwu oji mmanụ oji chukwu ji ose oji chukwu na oji ife niile maka gịnị Chineke nọ n'asụsọ ịkpafịa enigwe na-edeli jụ Chineke nya nwogwu eluru na 2024 ekwensu bịa fabulo ya bịa ka Sunita na vamele numa na nwanne m pamesie mana chukwu kelu ụwa n'ojulia ọgamaka ebu m jebe dibịa mesi ọfụluo ebu m je na nke eze nwanyị omecha eze nwanyị amecha ọfụluo n'ụwa soso chukwu kwuru kpọlọ si na Sunita gade ebe niile wedele iju n'obi aka ndị ụwa malụ na Chineke nya kasị akasị a Chineke kwụsie ya gba m onye ga-egweluo n'ụwa uche chukwu ga-eme mmadụ kwụsie chukwu kelu uwe gwelie ọ bụrụ uche mmadụ Sunita Nteje anabago n'edo oyi na ọma mbala nwoke na nwanyị na-ebe akwa n'ụwa kwasị n'ife amame Sunita nwoke na-ebe nwanyị na-ebe onwe gbugwe na Sunita nwoke tiele gị n'anya nwanyị tiele gị maka gịnị ka afụ na Sunita dị ndụ n'ụwa ka mesie Chineke mee o ji bụrụ chukwu nke wee na-egosi ife ọbụla onye na-emere n'ụwa na ibefe mmalụ wee na-eme ka ọra na eze mmalụ onye ọbụla mmejọ maọbụ nwoke maọbụ nwaanyị ya gbaghalụ maka ọbụla mmefi adịrọ na mgbaghali ama ndị ya na nke a bụ Sunita ọfụ Tambule Ekene ka ije Ekene ndị na-enyelu maka ndị nyelu maka ndị mmụọ ya bụ nyalu n'elu ụwa maka na mmadụ ejika
ezi nwanne m Mighty bịa kene Chukwuemeka Mighty Thunder n'anya n'otiele gị okwulusi sive mekwe na Sunita ogbukali ogo global ora Sunita Ekene yi asini fo na luko jeli o kubana money inugu ma ona ni vite Nteje akwụkwọ ego onye Nteje odogwu anya n'otiele gị kubana money tiele gị otiesie gị otie nwese okwulusi ife mekwe na Sunita akwụkwọ ego ndị Igbo niile onye nwelu gị nwelu mmadụ onye jụrụ gị jụrụ ife akwụkwọ ego dalụ olu n'ọgadele mma amalimelu mụ n'anya Chukwu gozie yi aiwene kenezi ezigbo mmadụ Chief Chukwuma Ụba Jerry when with God is majority Chukwuma Ụba nwanne m n'ọgadele mma oimuo nwanne onye bụrụ ya Ogbolu Sunita osimu jebedo na Kalaji Suleiman Pastor Suleiman kanje ka nweta zọpụta Ogbolu ụgbọ wesi mu jebe banwu wejebe pelusie Pastor Suleiman obezelu mepele mgbe nwere onwe m nwanne m Jeruba ogwulusi onye ji Chukwu ji ife niile o ji Chukwu ji ife ncha when with God is majority nwanne m Chukwuma Ụba oke mmanwụ na Cameroon ka ibie bịa ọ ga-abalụ ihe ibe menezi oyi ma nwanne m Peter Odogwu igwe mmemme Nteje oyoma onye nwelu gị nwelu mmadụ onye jụrụ gị jụrụ ife igwe mmemme n'anya n'otiele gị kwekwesị ife mmekwe na Sunita maka gịnị n'anya nwanne dị na mba ada egosi nwanne egosi ezi nwanne m oke Chukwu kelu anwụsị n'ịgadị oke Chukwu anwụsị n'anya n'otiele gị kwekwesị ife mmekwe na Sunita oke nwa dị anị ogosi n'onu m Ekene ogosi esi obodo onwe ka o si dị ya mebi saka nnaba ndị keje ka azọ m ndụ nwanne m Chukwuma ụwa Odogwu bila mmanụ onye India onye nwelu gị nwelu mmadụ onye jụrụ gị jụrụ ife mmadụ oge ji ka ezi nwanne m oke mmanwụ si agba okpobịa oke mmanwụ n'anya n'otiele gị Odogwu bila man oke nwanne dị mma aiwene kenezi Pastor Udezu onye chọrọ n'ọba anyị ọbịabesi mepele wee Baịbụl wee jem na kasị m sowe Chineke na Chineke nna bụ ọkasị akasị onye ọcha na ịgadị Pastor Udezu Odogwu oke mmanwụ Sunita Nteje Ekene yi onye nwere oge nwere mmadụ n'ụwa aiwene kenezi Chief J. Martin International ezi nwanne Sunita ọ ga-abalụ nenu J. Martin International otiele gị silver man Sunita
ezi nwanne m na-edu so onye nwelu n'elu ụwa nọ nweli fa o wesi nke na Oliakụ ocheze nwanyị osodie mak elelebe jọlụ eze nwanyị ọma je Martin osi mụ keneyi dalu ọnụ ga-adịlị ma akụnụ nyelu ụmụ Chukwu kelu ụwa gozie unu dị n'ụwa ije igede ije egwu amala sekise Chukwu bụ eze onye na-amara Chukwu melụ ngana onye na-amara Chukwu melụ ngana ka ije ka ikene keneti onwe ọba mmụọ Dr. Igwedo n'anya na otiele gị wee kwesị ife mmekwe na Sunita jebezi Owele ka ji ekene ni nnukwu mmanwụ Chief Simon ya nna ọka n'ime ezi Owele orogwu onye nwere gị nwere ife kotongwa ka obi ebi n'ụwa abịa batrị ka ọ na-azụ n'ọbịa ka eji mala odogwu dị n'ụwa Simon Oyanna o jiri isi amọgọ nke izi n'ezi Owele anyị ga-eje n'eyi ka anyị jee kene n'oke mmanwụ igbenyela ọkụ na n'eyi otiela ọkụ na n'eyi ụmụleri oke bụ okwulusie ife megwe na Sunita n'anya na otiele gị osi mụ kene aje ofu na agwarọ aje odogwu ịgbara odogwu aje na ọ ga-adịlụ gị mma mmadụ kwụsie Chukwu kelu ụwa egwelie onye ga-egwelu ma Chineke kelu ụwa kwụsie Chineke nye akasị akasị Sunita bụgola onye amụgharịla ọzọ arụmachozi atịtị chacha mụ na Chukwu sozi aga n'ụwa kezobe Chukwu na Chineke nya bụ isi kezobe Chukwu nna nya bụ eze n'ụwa onye ga-ekwu ma Chukwu nna kwụsie eweruke Chukwu kelu ụwa nwanne m Sunita na-aba mmụọ n'ụwa Weska boka ka nje kene ezigbo mmadụ ezi oyim Chukwu Emeka Okeke ya bụ mighty hero odogwu na South Africa Sunita Ekene gị odogwu mmụ eji egbu agụ onye ọma mmụ eji egbu agụ Sunita Nteje abịa ọzọ n'ụwa mma nke eji egbu agụ n'ụwa anyị wee na-ekene gwenu Chief Donatus Ajamma mmiri enwilo onye agbụrụ na ndụ ndị be nna gị na-echi eze unu na-enye eze unu na-echi ya Donatus Ajamma ifi melu ụmụ na ọkalụla akarịa n'anya na otiele gị o kwulusi bebewe na Sunita Ajamma na ndụ niile Sunita Ekene onye nwelu gị nwere ife mmiri enwilo mmiri a na-enwere ilocha oke mmanwụ dalụ ọlụ na ị ga-adị mma odogwu aka mgbọ Sunita Nteje Ekene yi anwene kenezi ezigbo mmadụ Chief mmadụ abụrụ Chukwu ofu onye n'ọgbọ the number 1 ebube Chukwu ụzọ na ọkụzi bulibu Bible worldwide Sunita Nteje Ekene gị ebube Chukwu ụzọ na ọkụzụ oke mmanwụ na ị ga-adị nke enyi ochu igwe enyi ọsọ ọyịọma na ị ga-adị ya ebube Chukwu ụzọ oke nwa na elu ugo ọyịmụ na-edo sọ
onye nwere uyi n'elu ụwa nọ nwere ife ezinna gọvanọ kedu maka gọvanọ nwa ya omekanna ya gọvanọ Sunita Ekene yo ai webulu Ekene wekene ogwe nnukwu mmadụ maka ife omelu mụ kalịla akali the Cubana money akwụkwọ ego ndị Igbo niile nyanwe hotel a na-akpọ Right Time Hotel Lagos State nnukwu mmanwụ na India Sunita Ekene akwụkwọ ego ndị Igbo dogo Cubana money na-ede ụsa n'anya n'otielu nnukwu ego n'ime ọya mụ kwesị ibe mekwe na Sunita n'ụwa Iwene Ekene igwe jegwu eze sola 1 n'Ibribo Ogada eze sola onye nwere oge nwere mmadụ onye jụrụ oge jụrụ ife oji sola mogo oyoma n'iduso aiwebulegu whenever egwe ngwu ọbalọra ka je Ekene nnukwu mmadụ maka na ịma na ọ bụ mmadụ ka afọ warụ isi ọrụ oju na-eme ọgọ nke izizi ọjị nwali ọba Sunita Ekene yi nnukwu mmanwụ ọjị nwali ọba oju na-eme ọgọ odogwu ọjị Crescent onye nwere ife onye jụrụ oge jụrụ ife n'anya n'otiele gị o kwuru si ife mekwe na Sunita onye ọma ọjị nwali ọba bụ Ekene odogwu onye gbengwu ọbalọra Sunita Ekene ije egwu amala sebise ka ibulu Ekene eze nwanyị ma Ogochukwu anwụzi ịdịka chọlụ nwanyị ọma Oliakụ Jemati na ada Jemati si mụ kene yi ada eze nwanyị ọma n'ọgadelu ema Iwene Ekene ziri ezigbo Oliakụ nwanne ka nwanne asị na nwanyị amala obi dị ya asị na oji egwu jide dị ya eze nwanyị ọma daluo Iwene Ekene gwu my own producer bona guy mụ na-eri egwu onye ababa anyị nwanne bona guy mụ na-eri egwu na n'aba onye nwere oge nwere ife onye jụrụ oge jụrụ ife injinia Zaina aka na-alụ egwu nke dị mma Zaina onye ọcha Sunita Nteje Ekene egwu ka na ije ayaba omogo